Eze Ndi Eze Ndi jelu obodo oyibo pụta ike Ndi Eze Ndi Eze Ndi jelu obodo oyibo pụta ike Ndi Eze Ndi Eze Ndi jelu obodo oyibo pụta ike Kings Club ndị echichi nụ Kings Club nwelu ngabasị nụ akadi nwanyị kunyelu nwa n'aka nụ ife agwali bụ konedo nwanya nụ oginiko na ju ụmụnya tabue ekwulu kapi igbue nụ ụmụ Enugwu Ezike ndị jelu obodo oyibo nụ lusi obodo oyibo wee gbaba mbọ nụ Chukwu wee gozie fafa bulusie ike nụ fa wee nesi anya nụ wee si na fa fesasili kante na fa ga-ekpoko onwe fa ka ugwu azịza nụ azịza dị n'ugwu enwero mgbaji ọkwa n'otu afọ ka fa si wee bido Kings Club of Enugwu Ezike n'ịbịa na Kings Club Sunday bịa obodo oyibo ka ị gafu na ọ bụrụ na fa na asọ mmadụ asọ n'ịmago na-ebube agụ na-echago maka nwoke pempe eziokwu na ike ngị akwọtọ Kings Club in diaspora Onyenze nwa m obi n'ogide ekene Ndi Eze Ndi Eze Ndi Eze Ndi jelu obodo oyibo pụta ike Kings Club of Enugwu Ezike ndị bi n'obodo oyibo fanwele bụ nwe mfu fanwelu ndị gụrụ akwụkwọ nụ doctors and lawyers fanwelu billionaires mana nke kasị mkpa fa na-enye n'ugbo ogbenye aka fa na-akpakwa lonu Enugwu Ezike ga-esi ike n'iru nụ Kings Club ndị ọma nụ ndị jelu obodo oyibo bụrụ ike Ndi Eze anyị ekenebe prezidenti Kings Club of Enugwu Ezike High Chief Fred Omejata President Kings Club of Enugwu Ezike ebe kwedike one of Enugwu Ezike n'iduso ezi nwasi ụmụ ọgbagụ village eje ebe kwedike n'ụtụtụ n'efifie n'anyasị n'ọgaza ebe kwedike ọkwa nke bụ Vice President ụmụ Enugwu Ezike in diaspora Director Omejata Investment Limited in Nigeria Director Freetown Logistics LLC na USA ebe kwedike dịkọgụ azalu High Chief Kadri Nobeta akadike na Latino igirigi mmiri n'Enugwu Ezike Vice President anyị bịafa igirigi n'Enugwu Ezike akadike na Latino igirigi mmiri ụmụ agụ n'Enugwu Ezike giseje Chief Executive Officer Gowis Trading Company and Logistics Board of Trustees Chairman ụmụ Enugwu Ezike ọba in diaspora President Royal Fidelity Club nke dị na Brazil akadike Latino Pius mmadụ abụcha ya ọgụ Esquire Knight of St. Columba
expert and consultant in financial crimes. Board of Trustee Chairman, Cultural Awareness and Integration in Scotland. Chairman Nsukka Cultural Association na Glasgow na Scotland. President Umopu in Diaspora. Director FICO Umbrella na UK. Director BB Management and Legal Services na United Kingdom. High Chief Dr. Chukwuemeka Listen. Oyi na-atụmba wanu n'Enugu Ezike. Oyi ni na-atụ. Ezi mmasị isi ugwu n'Enugu Ezike. Atlanta ki baby. Oyi ni na-atụ. Oyi na-atụmba n'Enugu Ezike. Oyi na-atụmba. Onye isi ugwu n'Ijuzo. Financial Director na King's Club Odogwu. President United Enugu USA. President Umibe Social Club of Atlanta. Financial Director Ume Enugu Ezike Diaspora. CEO Collive Motors LLC. Mekong Logistics Inc. Collive Allison Limited in Nigeria. Oyi ni nato. Kisili Aike Onumigwe MPA. Founder and Chief Executive Officer Hanon Financial Service in Toronto, Canada. Kibiebio Canadian citizen biabo. Financial Secretary na King's Club Ogurude Enugu Ezike Kiseje. High Chief Hughes Ekere Okenwe Ezikoba. Okenwe na Dallas, Crown Prince of Ogurude Kingdom. Okenwe Ezikoba. Prince of Peace. Prince of Peace. PRO Ezikoba. King's Club Onyoma Biaba. Prince of Peace. Chief Executive Officer Ezikoba. Igusa Service LLC. Prince of Peace. Okenwa Ezikoba. Prince of Peace. Prince of Peace. Ndi Eze Ndi Eze. Ndi Eze. Ndị ijele obodo oyibo butike. King's Club of Enugu Ezike. Ndị bi n'obodo oyibo. Samuel Ebumemfu. Samuel ndị gụrụ akwụkwọ nụ. Doctors and lawyers. Samuel Bilonia. Mana nke kasị mkpa Fane nyelu ogbenye aka. Fane akpakwalụ Enugu Ezike ga-esike n'iru nụ. King's Club. Ndị ọma nụ. Ndị jere obodo oyibo bụrụ ike. Ndị eze. Blessed Victor Oluchukwu, World Bank dịrị mmekodogwu. Welfare Officer na King's Club. Ebube Chukwuzọ. High Chief Ebube Chukwuzọ 1 n'Enugu Ezike N'iduso. Ebube Chukwuzọ. Ezi mmasị gogoro n'Enugu Ezike. Isi aka ibiebie. Ebube Chukwuzọ. High Chief Kenneth Chinonsome. Nwati na-emelu wanu n'Enugu Ezike. Eze ego wanu N'iduso. Eze ego. Eze onye ka nwanne nwanna Ghana. Eze ego.
moderator Provost Kings Club ezi mmasị amụfie na London Kibebio Chief Executive Officer Upper Class Boutique Classic Abuja Upper Class Funds and Lending Eze Ego Machinemelu Ifeanyi Ojobo Chief Okanu Menigbo Land na Switzerland Kibebio Oko Menigbo Ifeanyi Ojobo Okome one of Igbo land Chief Odinakona Onwana Atlanta Otendo Wachi Mereze wanu n'Enugu Ezikoba Otendo Nekenemi Otendo n'Enugu Ezikoba Otendo Dogwo Ezi mwase mube Enugu Ezikoba Atlanta Georgia Kibiebi CEO Kiss Motors Embassy na USA Otendo n'Enugu Ezikoba Onyema Biaba Chief Simon Uchumo Meje Chinyelugo Wanu Mobagu Omiye Jidofo one of Umobagu Kingdom Odoziri Ibe Ochilozwa Chinyeliugo Chief Executive Officer Noble Computer and Resources Limited Anchor Recycling and Logistics LLC na Wincostin Aristocracy Technology and Consultant Limited Enugu State Akubike wanu n'Enugu Ezike na Chicago Kibebio Eze mwase amube village Ejeo Chief Executive Officer Zion Trucking Amazing Beautiful Supply USA OBC Pharmacy and Supermarket Nigeria Limited Chief Uche Nodo Nwakibia Nufodo Biabao Chief Executive Officer Power Group of Companies na US Kibebio Nwakibia Nidimma John Chukwemeka Ojobo John Ibu Wanu na Nsukka CEO Oje Business Enterprises Pty Importer and Exporter all kind of foodstuffs in South Africa Ezi mwasi ni n'Enugu Ezike New Day Guest House na South Africa Mr. Chinedu Alison Nedu Isubu n'Enugu Ezike Kiseje Sydney in Australia Kibebio IT personnel Oxford College Sydney Australia na IT Victoria University Sydney Australia Chief Sir Oda Benjamin the son of Oda Idoko Nigogoro Community Kiseje Zuma wanu na Canada Onwanetiro Nigogoro Jefia Mogo na Nyekene Onwanetiro Zuma wanu na Canada Zuma Odogwu Chief Executive Officer Zuma Oko Global Toronto Canada Bene Enterprises Kadila na Canada Campus Motors na
village Kiseje Cross and J CEO driver and restaurant na Hong Kong Rice and Seed Trading Company Mbekwoto ezi mmasị ụkwụ ọgwụ agụ eje Chief Ikechi Ukwogbu akụ enwe ebe wanụ n'ụmụ ogbuagụ Ike China Managing Director Digomo Investment Nigeria Limited Akanatu Machines Papers na Nnewi na Lome Togo egwu nnetele ndị Kes Club n'Enugwu Ezike ndị bi n'obodo oyibo ojije egwu n'anyị mụ n'egwu n'anyị ndị eze ndị eze Ndị ije n'obodo oyibo pụta ike Kes Club ndị ọma ndị jere obodo oyibo bụrụ ike ndị eze Dr. King Nwachukwu King na South CEO Jesse Blue Properties na South Africa Chairman Welfare Enugu First 11 International Club King na South Mr. Bugu Jaifani Nwafada na South Africa Nwafada Bodogwu Chairman Igobike Brothers International Club na South Africa Chairman Enugu Ezike Welfare Association na South Africa Honorable Member Enugu Ezike First 11 International Club na South Africa EI Motors Pty Limited Engineer George Obioro Sai Nwajugo Nniye Nwajugo onye Enugu Ezike Imufu Kiseje Australia Kibebio Nwajugo Nniye onye nwere ego ime Chukwudi Ogbu ọgbataozuọra n'idi mmaga ma ụmụ ọwa Kiseje ọgbata na Cyprus Odogwu ọgbataozuọra CEO na Costa Multiple Resources Limited ọgbataozuọra ọgbata na ụmụ ọwa onye ụmụaga Club of Enugu Ezike ndị bịa obodo oyibo isi ọbụ ndị ọma ndị eze Onyenze nwa Mmobi n'Ogidi egwu ndị